Akwụkwọ nke Job isi nke 3. Mgbe ahụ, Job meghere ọnụ ya wee kọchaa ụbọchị ya. Job abụọ tiri mkpu wee sị, "Laa n'iyi ụbọchị a mụrụ m, n'abalị ahụ a sịrị, a tụrụ ime nwa mmadụ, ka ụbọchị ahụ gbaa ọchịchịrị, ka Chineke ghara ile anya site n'ezi, ka ihe gharakwa ikpughe ya, ma ka ọ gbaa ọchịchịrị. Onyinyo ọnwụ na-ele ya anya, ka igwe ojii nọgide n'elu ya, mee ka igwe ojii dịgide n'elu ya, meekwa ka ọ dị egwu dịka ụbọchị ilu. Ka abalị gbaa ọchịchịrị, ka ọ gbagharakwa ịdịru ụbọchị ruo ụbọchị a kara aka, ka ọ gharakwa ịbanye n'ime anya. Anwụ tọgbọrọ n'efu, ọnwa dị ahụ ga-adịkwa ka ọ tọgbọrọ n'efu, ka ọ gharakwa ịpụta ìhè, ka ndị na-akọcha ụbọchị dị njikere ịhapụ ịkwa akwa ha, ghara ịla n'iyi maka ya. Kpakpando nke ọchịchịrị ahụ, nke chi ọbụbọ, ọ na-achọ ihe? Ọ hụghị chi ọbụbọ, n'ihi na o mechibeghị ọnụ ụzọ ndị nne m, afọ nne m, ma ọ bụ zoo mwute n'anya m. Gịnị mere na anwụghị m mgbe m na-amụ nwa? Ma ọ bụ gịnị mere na anwụghị m mgbe m si n'afọ pụta? Gịnị mere ikpere m ji gbochie m? Gịnị mekwara ara isu ji maa ara? N'ihi na ọ ga-abụ na m ga-edina ala ma nọrọ jụụ, ka m wee rahụ ụra ma zuru ike, ya na ndị eze na ndị ndụmọdụ nke ụwa, bụ ndị zụtara onwe ha ebe tọgbọrọ n'efu, ma ọ bụ ya na ndị isi ndị nwere ọlaedo ma jupụta ụlọ ha na ọlaọcha. Ma ọ bụ gịnị mere na ezobeghị m ezo dịka ọmụmụ nwa oge, ma ọ bụ dịka ụmụaka na-ahụbeghị ihe? Ndị ajọ omume akwụsịla ọchịchị aka ike ha, ndị rụsiri ọrụ ike nke ukwuu ezuokwala ike. Ndị a dọrọ n'agha na-ezu ike ọnụ ma ha anụghị olu onye na-emegbu mmadụ. Ndị nta na ndị ukwu, ohu a tọhapụkwara onwe ya n'aka onye nwe ya. Gịnị mere e ji ihe nye ndị nọ na nhụsianya na ndụ nye ndị nwere obi dị mma? Ndị chọrọ ọnwụ, ọ bụrụkwa na ọ bịaghị, chọọ ya karịa akụ. Ndị chọrọ ọṅụ ma ṅụrịanụ ọṅụ mgbe ha nwere ike ịchọta ili. Gịnị mere e ji nye onye ụzọ ya zoro ezo, onye Chineke gbachiri agbachi? N'ihi na ume m na-ebili tupu m rie ihe, mkpọtụ m na-apụkwa dịka mmiri, n'ihi na ihe egwu na-atụ m abịakwasịwo m. Ihe m na-atụ egwu abịakwasịwo m. Enweghị m udo, enweghị m udo, enweghị m izu ike, ma nsogbu bịara.